Adukule Aduku akwa gị mere ụmụ mmadụ ha na-eti manne ha manna ha ụmụ ha ikwu ha Adukwu ndị Igbo nwata mụsara amụsa ọma ha asụ bekee ọ na-eme ihe ọchị Adukwu ndị Igbo nwata mụsara amụsa ọma ha asụ bekee ọ na-eme ihe ọchị Adị Igbo niile Adukwu nsogbu nwata na-enye nsogbu Awanya aha. Hi. What are you? Look at you. I don't know if you here carry something. Isn't it not you? Mamuku. Tomorrow sim. Aka na-akpọ Bob Danger. Oh. Ana-akpọ Janja gị na-aza. Nikuno mmadụ Chineke nna kere. Ana-akpọ Janja. Janja gị na-aza ọ na-atọ. Ana-akpọ Janja. Janja gị na-aza. Janja gị na-aza. Oh, Chineke nna biko mere m ụmụazị ụda ebere. Mere m ụmụazị ụda. Asị mma njọma. Ele onye na-eji machine mbara eji bata na gate mmụta tenit. Oh, mama. Ugu. Okay. Ịmụrụzi mụwa. Mmụọ ka anyị dị n'ụmụazị na-abịa egwusara nwa gị nwoke egwuregwu. Anyị na-agbagharị ebe a niile jiri ebe a niile na-egwuregwu. Ọmụkara nwa gị nwoke abịazi alụ ya si ebe a niile ọmanzi ya ma ji wee chefuo. Ọ bụrụzi nwoke nji bịa gwakwa ebe a with permit. Hey, What are you? Hey, tell me, what are you? The world has changed. I'm a cross-dresser. And if I Hey! Chineke nwa nke na-eme gị kwenye ụrụ mmaji ụda. Isi wee change gwere. Kpọtasị nye m soma ngwa ụlọ mmaji ụda ahụ. Ụlọ so wee change gwere mana mmasị Chineke nke kere ụwa. Olisabi n'eluigwe onye nke ga-nwa ụwa n'ikpe o change gbe. Ọkụ mmasị Chineke ọwụ otu ọrụ nka mkpeshi. Otu aka ọrụ ụda. Otu aka ọ ga-arịgidekwe ruo n'uwe ebi. Nsoma ngwakwa ụnụ Chineke na-echenji bekwe hụ ụnụ chenjie onye ga-anwụ na ikwe chenji. Mama biko bulite n'ụra kute n'ụra dị na-alarụ ụra ịma nghọtazikwechi ụwa si aga kịta Chineke biko mere ndụ na ebere iledo onye mbe na-anọ ngana na-akpa na-akwari isi na-ewe oge cross-dresser. Chineke biko emekwa ihe anyị na-aga anọkwa n'ụwa biko ezikwanụ na oge na butere nga gị lesa anya ga mụọ nga ọdọ ihe na ị ga-aga ọ bụrụ n'ụlọ na mbara eji ma mụkwụ ka ibuburu ụkwụ na abụọ nnọbata biko gịnị butere nga na ihe ị na-ekwu. Okay, mama ife nji bata ebe a bụ maka ịhụnanya my love Adukwu chọrọ ịlụ ya chọrọ ịlụ Adukwu. Adukwu anụrụ m olu ya ụda Adukwu shinga anyị na oshinga izoro pụta ọsịsọ ụda akwa na onye ara nkwa ji ịrịsọ akwa ya ngado nga ha nga Adukwu akwa ya mmasị ha aka ntị m ga-ama ama nwapụ ha woman spirit na-enye m nsogbu ama nwapụkwa ha woman spirit no. Pumpkin. It was harsh. What is it? Ow! You don't want to miss you. Adukwu. Akwa ihe anyị butere m ngam. Yakwara ihe na ibutere m. Mama, is that why if I'm married you where what get you where why are you she this is child abuse? It's all gonna be child abuse. Caution the brasa. Brasa
ofe ịrashi ịmasị ahụrụ m gị na sukun gị nọ na-achịgharị nwa ticha mmadụ ụgwọ mma echemiga mara ọrịa ọmụma elekwa na ọtịshi ha m otu m si mara aga m echi m n'ụzọ na-aga ọrịa ọmụma ha maazị Magnus Oluo ya ọsị m mama biko bụrụ ji akwụ na ma ọka na ibu gaa bugara nwunye m ọgwụ n'ụlọ ka m gaje ka m gaa bugara nwunye m gafee sukun lekwa nwa m zara nwa m zụsara ọfụma ya ọchị otu nọ na-achị nwoke inye adụkwu nwa m adụkwu ọhịa nke ị na-emechi adụkwu gị na ọ na-ekpere nwoke ka ọ bịa tọọ ọṅụ m gwacha adụkwu kwere n'ala Igbo nwaanyị anụkwa ha achị nwoke adụkwu nwa m zara azụ adụkwu ọhịa ị chọrọ ka m bere na akwa adụkwu ị chọrọ ka m bere na akwa adụkwu m zara ya anya gị jiri aka gị na-achị nwoke nwa m gị na-achị nwa kọpaticha fiakwa mmawashi fiakwa mmi mma ọgwa ihe i chere o ị chọrọ ị ga-apụtara m ime mkpuke ngana ọkweghị na ọkụkọ ha ọ ga-awụ ọkụ ngana ụtụ a mmanwụ chetara ime bịa nwa ọṅụ ị chọrọ ikweghị etete ime ahụ ọwụghị nga nke ị ga-anụ azụ mgbe ọnwa ticha ụtọ ha ọkwa ha ọsị ya nwere kroshin brasa onye na-akpọtara m adụkwula gagwana m adụkwa ma nwụkwara nha ngana tụfia biko enweghị m ike ga-atụrụ ime ọkwa ma ọkwanụ bụrụ ime mkpuke agwawara m apromisgwara m onwe m so enweghị m ike ịtụrụ ime aga m eme ihe a mma m mere biko kwa ọkwa ihe na m chọrọ ime na ihe ngana ọma hapụ na loma ọtụrụkere ka ọ na-akpọ onwe janja loma janja m gaziri ike mana sị ị ga-enwe respect and dignifying mana sị nọ n'ụlọ di ọkwanye m ga-eme ma legakwa ngti o adụkwenye niile eme ma lega ngti ka ị ghara ịbịa chụpụta m ụkwụ na ama achọkwa m ka afọ ime saa ajọ nke ọsa ma Chineke kwụọ ihe ọjọọ mgbe m bịa alụm onye nke ahụ na-ama ma nwoke ka nwaanyị mama m ị na-eme mgbe ọbụla gị bịa na-eme m conking on the head na-eke m isi ọkpọ anyị masị child abuse isi child abuse ọkweghị na adụkwu ị ga-aga akpọtara m ọkweghị na gọọmenti gọọmenti na-eweta ọkụ kamgbe afọ abụọ ahụbeghị m ọkụ nọkweghị ọlụ niile nọ m ide atọ ma mgbezi ala ma di m aka m isi eke na shemembe ahụbeghị m ọkụ afọ abụọ where the gọọmenti mgbe aha m nọ na mmanụ hapụrụ nga mgbalaga ndị m na-apịsashi na-enye nri na-emesashi na-eme nke ewere mmadụ nnọọ gị tometopụta we are them mgbe aha m nọ n'ụlọ akịrịka mena ubi n'ụlọ akịrịka m na-apịsashi ha mmiri na-edo mmiri si otu na-awụ m n'isi na-awụ m nwere ahụ m mechie m ka mmiri ghara imesa gị ihe ụra gị mee ihe ụra which action we are there to go which action we are there to go mgbe ihe ọ ga-awụ mbra m ga-agagharị m na-ere ụgbara adị mrụ ụkpaka taa echi m rụ ogiri na-eshigharị which action we are there to go ịhụsụ ị gara skuul m tiri ngeja bụ n'afọ afọ asaa kwa ihe m tiri ngeja mba adụkwa mehe nke ịpa asụtara which home ka ị na-ekwu okwu which home wu gọọmenti akwaghị nwana adụkwu ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti ma nne ha ma nna ha ma ụmụ ha ma ikwu ha adụkwu ndị Igbo nwata mụsara amụsa ọma ha adụkwu ndị Igbo niile adụkwu Igbo nọ n'ụwa niile adụkwu nke ụwa dụwaịda ebe ọbụla ị gara adụkwu na ọmụwa adụkwu ahụ na-ewu biko ndị subscribe biko ilecha vidio gị kliko pim subscribe click on that notification here on the bell just mete so that mgbe ọbụla anyị drọpụrụ vidio gị mara media collected biko subscribe comment like share unu na-support nwanne ụlọ nwanyị ife a na-alụ na-aga shiri were biko subscribe biko subscribe my brother subscribe my sister subscribe ụmụnne m na ụmụnna m subscribe our duku subscribe comment ka anyị mara obi unu so that we will know how to serve you better ka anyị na-alụkwa n'ife a na-alụ ka ọ na-aga n'ihu
Chukwu gọzie unu mmaji bụ mmaji. Thank you. Oh? Adụkwule adụkwu ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti